gwa m gị ọzọ gị bụ onye ka nọrọ dị ọdị na-ege anyị ntị ya bụ n'eziokwu ịnụrụ ihe ha kwuru don't touch the dial emetụkwala ya bụ igwe aka ka o sikwala ebe ahụ ọ nọ pụọ eziokwu obi na-adị m mma mgbe ọbụla m hụrụ ndị mmadụ na-enwe mmekọrịta n'etiti ibe ha mmadụ mejọọ ọgụ ịmara ihe ị ga-eme gakwuru onye ahụ gwa ya na imejọọla m mmadụ mejọọ gị gị ma bụ mmadụ kwa gakwuru onye ahụ gwa ya imejọọla m ka onye ahụ mata n'eziokwu na o nwere ihe o mere maka mgbe ụfọdụ anyị na-eche na ndị anyị na ha na-emekọ ihe ga-eche echiche dị ka anyị si eche nke ahụ abụghị ya ụbọchị Chukwu kpụrụ onye ka ụbọchị ọzọ ka kpụrụ ibe ya mana ọ bụ naanị otu Chukwu maka na-anọ n'ụlọ amụ ọtụtụ ihe niile ahụ a mụrụ ha ga-eyi nna ha ga-eyi nne ọ bụ ụfọdụ ga-eyi nna ụfọdụ ga-eyi nne ụfọdụ ga-akpa agwa nne ụfọdụ ga-akpa agwa nna nke bụ eziokwu bụ na-aghọta mmadụ ibe gị ịghọtaghala mmadụ ibe gị n'elu ụwa ebe ọ bụla ị na-ebi obibi ndụ gị n'ezinụlọ gị n'ụlọ ọrụ gị ebe ị na-azụ ahịa ebe ị na-ebi obi enwere ike ya bụrụ na iso n'otu n'ime face me and face you biri ka mbiri na-ele mma na-ele gị ịma ụdị ebe ahụ esemokwu na-apụtakarị ya na-enwe mgbaghara na-enye mmadụ ibe gị inweghala mgbaghara n'ebe mmadụ ibe gị nọ gịnị ga-eme ka Chineke hapụ ime gịnị iwunyere gị ọnọ nke ahụ ruru ọ ga-awụnyere gị ya mgbaghara ọ na-eme ka ndụ dị ogologo ihe ọ na-eme ka ndụ dị ogologo ịma mgbe ụfọdụ dịka m kwuru ya na mbụ anyị ji aka anyị eke onwe anyị agbụ gị lechaa onwe gị gị kee ya agbụ gị lee ọganihu gị gị kee ya agbụ gị lee mbuli elu gị gị kee ya agbụ gị lee nghọta nke Chukwu nyere gị kee ya agbụ n'ihi gịnị ị chọghị ịgbaghara ndị mmadụ gbaghara ndị mmadụ ebe ha megide gị ọ bụ gị bụ onye ga-eri uru ya n'ọdịnihu ị ga-eri uru ya n'ọdịnihu maka gịnị unforgiveness ị hụrụ unforgiveness nwaanyị m ji ekwu unforgiveness bụ ebe nwe forgiveness a ga-enwekwa unforgiveness gị nwa bụ onye na-anọgidesi ike n'ime agaghị m agbaghara mụ na ya ga-eme ya mejuo ya afọ ebe ịma nke a ịma nke ọzọ ị gaghị adị ogologo ma dị mkpụmkpụ anwụ na ọnwa agaghị acha n'otu mgbe ọ bụ ezi na ihe abụọ a na-enye ihe mana ọ gaghị acha n'otu mgbe anwụ dịrị ehihie mgbe ọnwa dịrị abalị ha niile na-arụ ọrụ iweta otu ihe na nghọta ihe n'abalị ihe n'ehihie biko na-enwe mgbaghara nke mkpụrụ obi na-enwe mgbaghara nke ime mmụọ mmadụ mehie gị gbaghara ya ịma Chineke kere anyị sị otu esi eme ya n'elu ụwa ka ọ dịkwa otu ahụ n'eluigwe dịka ị na-agbaghara mmadụ n'elu ụwa nna gị nke bi n'eluigwe ga-eme gịnị ga-agbaghara gị ngwanụ m sịnụ ka m jụọ gị ajụjụ ịma ọtụtụ ndị mmadụ ole bụ ndị mejọrọla ị mara ndị na-emejọ enwere ike gị bụ onye na-ele m anya o nwere onye ị na-emejọ ugbu a ebe ị nọrọ kpebisi ike na ị gaghị agbaghara ndị mmadụ n'ihe ha na-eme gị ọ ga-adịgide n'uru ole mgbe kemgbe ọ ga-abụ ya eruo gị gbaghara mmadụ ọ ga-abụ mgbe e tiri gị n'ime ili mgbaghara ọ ka dị ebe ahụ ekwekwala ka mkpọchi obi duru gị baa ime ili nke ahụ abụghị ya o nwere ndị ọbụla ịka nwe ihe mgbaghara bụ ihe anyị na-ekwu okwu ya taa nwee mgbaghara ka obibi ndụ gị jupụta na mgbaghara ka ije gị niile jupụta na mgbaghara
ka okwu gị niile jupụta na mgbaghara, ka anyị na-ele ele ka ọ bụrụ mgbaghara, ọnọdụ ị na-anọ ka ọ bụrụ mgbaghara. Mgbaghara dị mkpa n'etiti mmadụ na ibe ya. Ị na-asị na gị na mmadụ agaghị atọ, ọ gị na mmụọ ga-atọ? Ị bụ mmụọ? Gị na mmadụ agaghị ejekọ ije, ọ bụ gị na mmụọ ga-ejekọ n'ije? Ya agaghị m achị ọchị n'ebe mmadụ nọ, ọ bụ n'ebe mmụọ nọ ka ị ga-achị ọchị? A sịkwara nụ ilewe anya n'ọnụ onye na-achị ọchị, gaa ama mgbe ọchị dapụrụ gị n'ọnụ. Nwee mgbaghara agbanyeghị tọbụlụ jiri dị. Mkwụla ya mbụ, ha kpere gị ikpe ọnwụ, ha chọrọ iji isi gị kwa ala, ekele dịrị Chineke na-ejibeghị ya kwa. Nke ahụ agaghị eme ka ị hapụ inwe mgbaghara n'ebe ha nọ, maka Chineke na onwe ya mere ka ọ dị taa, mara ihe mere o jiri mee ka ede ndụ. Gbalịsie ike nwee mgbaghara n'ebe mmadụ ibe gị nọ, nwee mgbaghara n'ebe ọha na eze nọ, ebe na-azọ ya n'ụlọ ọrụ gị, n'obodo gị, nwee mgbaghara. Ọ bara uru nke bụ eziokwu mmadụ inwe mgbaghara. Ngwa ka njụọ gị ajụjụ a. Olise kere ụwa mana mmehie ga-adị. Ọ bụ ya mere o jikwara mee ka mgbaghara mee gịnị? Dị. Ọ bụrụ na mmehie adịghị, mgbaghara agaghị adị. Ọ bụrụ na mmejọ adịghị, mgbaghara agaghị adị. A sịkwara na ọ na-abụ mgbe ụfọdụ alụcha atọwa ụtọ. Ọ bụghị bụ ihe n'obi bụ ndụ. Na-enwe mgbaghara, maka onye nwe mgbaghara ị na-atọpụ onwe gị n'agbụ. Onye nwe mgbaghara na-edozi ọdịnihu ya. Maka ma inweghị mgbaghara, how can you be able to know your future? Even ọtụtụ anyị achọdịghị ịgbaghara onwe anyị. O nwere ihe i megoro mbụ gị chee na ihe ahụ i mere na imejọọla ya, gbaghara onwe gị. Ụbọchị ị mụtara esi agbaghara onwe gị ka ị ga-agbaghara onye ọzọ. Mkwụla ya mbụ. Mgbaghara dị ezi mkpa. Kwesịkwa ka e ṅomie ya eṅomie, kwesịkwa ka e bie ndụ n'ime ya. Mgbaghara bụ ihe dị mma. Ịma mgbe ụfọdụ anyị na-eche na ọ na-abụ ikwesị ike ma kwechiri, ọ dịka ọ bụghị ma ihe. Bụrụ onye iberibe ka ndị ahụ chere na ha ma ihe bụrụ ndị amamihe. Maka onye na-amaghị, a na-ezi ya. Maka onye na-eche na ọ machala, ọ ga-ara gị ahụ ịma ọzọ. Maka ị na-eche na ịmachala ihe niile, gịnịkwana ọzọ ka ị chọrọ ịma? Mgbaghara dị oke mkpa. O nwere ihe m chọrọ ịmanye ọnụ. Di na nwunye, ọ na-eme, asịkwala na ọ naghị eme. Di na nwunye ga-ebi n'ezinụlọ. Akpọrọ ha gịnị? Di na nwunye. Ewepụ gị, nlụkọ ahụ ezinụlọ ahụ ezughị oke. Ewepụkwana onye ọzọ, nlụkọ ahụ ezinụlọ ahụ ezughị oke. Gị sị na di gị mejọrọ gị kegide ya n'obi gị, mgbaghara adịghị. Ha ga-akwa n'otu akwa dina, nke ndị iti na-akpọ bed. Ha ga-akwa n'otu akwa dina, ofu ugbo dina, ma mgbaghara adịghị n'ime ha. Erikọta nri naanị n'okpokoro, otu okpokoro, mgbaghara n'otu efere, mgbaghara adịghị. Di na nwunye, ebe ụdị ihe ahụ dị, ọnwụ nọ ya nso. Di, agbanyeghị ụdị nwunye gị jiri mee, gbaghara ya. Enwere ka ọ bụrụ na ị jidere onye ahụ ebe ị na-atụ anya na ọ bụghị ebe ị kwesịrị, tugodi nke, tụọ aro dịka ụfọdụ na-ekwu, nwee echiche gịnị dunyere onye ahụ n'ụdị ọnọdụ a. Nwee mgbaghara. Maka mgbaghara na-eme ka ọganihu bata. Mgbaghara na-eme ka udo rụọ ụlọ n'etiti ezinụlọ unu. Mgbaghara dị mkpa n'ọlụlụ di na nwunye. Onye gụrụ ya na-azụkọta ahịa, mgbaghara dịkwa mkpa. Ịnụla ihe m gwara gị,
gbaghara mmadụ n'ụdị kwesịrị ka ị gbaghara ya. Ịhụla n'ụka o jiri gwa anyị n'ọnụ n'ụbọchị taa. Aka m bụkwa Kingsley Imo Ụwam Afrịka, na-esonyere anyị na soshal midia anyị n'ihu akwụkwọ anyị nke unu na-akpọ Facebook, isi mbido na ebe ahụ. Gaakwa na Instagram bụ ndị ọ dị ọsịsọ, ị ga-enweta isi mbido. Ya bụrụkwana nwa nnụnụ na-agba ama ma ọ bụ chọọ nke unu na-akpọ Twitter, ị ga-enweta isi mbido. Sonyere anyị, kpọọ anyị n'ekwentị. Mmekọ anyị na gị dị anyị mkpa. Anyị chọrọ mmekọ gị na nkwado gị, maka nkwado gị pụrụ inye anyị ihe, ọ pụkwara inye gị onwe gị